Ọ army ji aka ha si eme na abolish all town unions, including Igbo State Union, and that ebe nsogbu niile ndị a siri bido. Onye ọla onye Igbo, ma ọ onye oshi, ma ọ onye ara, ma onye member of Ọhaneze Ndị Igbo, the first graduate pụtara n'ala Igbo ebe 1925 na ndị Igbo nọ na so na ndị tụrụ ntọala Naijiria. Ha so na ndị ma gba mbọ na-enye aka n'ihe na ihe ọbụla ka Naijiria gaa n'ihu. Ee, well, aha wụ Emmanuel Chukwuemeka Iwuanyanwu. Ọ na-enweghị Ọhaneze, politics ga-etisara ala Igbo. Ịma m gara Amerịka because o nwere ndị na-ede akwụkwọ na-akwụ na ha ndị Igbo, how prominent people, most of them ndị nwere ego, billionaires, most of them ndị dị ndị dị ndị gara ndị dị ndị wu ndị army generals. Ha si that na nna ha, mgbe nna ebutere nna ha na ebe a, nna ha before ha nwụọ many centuries ago, na o kwuru sị na ebe esi buru ha bịa na Amerịka na ala Igbo, na ọ na ha nwụọ, ụmụ ha ji chọta ndị be ala Igbo ala ha. Israel nwere diaspora power. That's why Israel, a small population, how much more ndị Igbo, ndị over 90, ebe over 80 million people. And ahụrụ na ndị Igbo onweghị any ethnic group mere dispersed na the world more than Igbo. Mgbe anyị nwere independence, ịbịazie n'ihe gbasara ịgụ akwụkwọ, ndị Igbo awụrụ number one. Abịa ihe gbasara ndị army, mgbe ndị ọcha na-ala achọ onye a ga-hand over army, enye ya agụ iro onye Igbo. Onweghị part of Igbo land na-enweghị gas. So, and gas today, the reserve reservoir anyị nwere awụ ihe ga-agwụ taa na echi. Anyị nwere enough limestone ga-enwe ike mee power up to five cement factories. Anyị nwere limestone n'Imo, nwee na Abia, nwee na Enugu, nwee na Ebonyi. Onye wụ nna ihe ga-ama ahụ naanị ndị ọma, onye Igbo, ma onye ọma ma onye ọjọọ, ọnwa m. Onye Igbo, ma onye oshi, ma ọ na-agba ama, ọnwa m. Onye ọbụla nwetara ọ employ up to say 50 people n'ala Igbo, a ga-eme admit into the Council of Business Leaders. Igbo bụ ijele o, anyị bụ ijele o.